the convener of Anomacho International Unification. Achọrọ m ịnabata unu ndị Igbo mụ na ha so biri, ndị Igbo mụ na ha so achọ ọdịmma Igbo, ndị Igbo anyị na-agara ozi. Ana m ekele unu, ana m ekele ndị niile, ndị mara mma, ndị bịara ebe a taa. Ebe a wụ the unification, nchịkọta ọdịnala Igbo. Onye kpọrọ asị, ana m ekwu ya mgbe niile na my program si na Igbo maka na na-awụchi Igbo awụcha ka ihe a na-eme Igbo eme. Ime Igbo wee ya wee Igbo, ime Igbo iwuru onye Igbo, and ime Igbo ahụ wụ isoro ụzọ ọdịnala nke ndị Igbo, because ọdịnala Igbo n'okwu oyibo every facet of our human endeavors. Ọdịnala Igbo rụtụrụ aka na ihe niile gbasara ndụ nke a na-ebi ebi for onye Igbo. N'ọdịnala Igbo ka a na-ahụta otu esi okike, n'ọdịnala Igbo ka anyị na-ama otu our cleanliness even na environment. Igwe arụ ofu onye na ndụ. Igwe arụ ofu onye na ndụ. Let me welcome asọpụrụ ezigbote enyi nwoke, ezigbote ọkwa aka Maazị Dibịa abatawogo n'ọgbọ, onye ji nkuzi akọwapụta ọdịnala Igbo, onye ji nkuzi eme ka ala Igbo wee wuru oke mba ahụ a na-asọpụrụ n'ala Igbo niile na ụwa niile, ebe niile ụwa sọtụrụ. Maazị Dibịa the teaching magnet. Igwe arụ ofu onye na ndụ. Igwe arụ ofu onye na ndụ. Ekene m gị. Aje mmụọ agụ arọ. Aje mmụọ agụ arọ. Ekene m unu niile. Ndị Igbo so biri. Ndị Igbo niile ji biri. Be wise onye ego. Be wise onye ego. Ana m ekene unu niile. Welcome. No. Ndoma. N'ejiri mara ndị Igbo site n'ejiji, site n'asụsụ, site n'omume, site n'akparamagwa. Nnukwu mmadụ. Be wise, onye ego. Maazị Maduka, welcome. Hey, nwanne mmadụ, gịnị ka onye Igbo? Onye ọgbọ. Dịka ọra n'Ụmụeri niile anụ m ekene gị.